ama na ụfọdụ n'ime unu ya sọpọt ife a m kwuru maka nwoke anụnwa gbasatalụ otu o si wee nọrọ obodo a wee mụọ nwa wee nwa wee ka dọnọ sie ike. Ọ sịkwa na enwere nwa na be anyị, ọ sịkwa na enwere nwa na be anyị, na ọ pụtara obodo a n'oge mgbe ọ dị ife, na ọ sị na ọ dị 28 years ka o ji wee bịa obodo a wee ndị ọ nọrọ obodo a wee sakagharịgide. Ọ sị na ọzụgo ọgwụ na omesi ọgwụ kuchie na ọ da agaziri ya aga, na onwebere ife omebere, na o mego so many things n'obodo a ka o wee survive ha. Wee lidizie na ijezi wee je kwawazie shu, na-akwazi shu na-azụzụ nwa n'obodo ụmụ anụmanụ. Onwekwe nwa na be anyị ofu mkpụrụ chekere m otu na onwelo na ya nụbedi anụ sef na even na ya nụkịta nụbedi si kwute okwu na si chọbala ya nwaanyị na be anyị. Ọ sị na mmiri anọs na mpi anọs na ụmụnne ndị nwoke dice ụmụ nwoke na-abụ ọ na-esofa na fanọzi na ọnyanwa na ofu nwoke na ụmụ nwaanyị bụa na ofu nwaanyị nke na-eso dice after ụmụ nwoke ebua tọrọ nwaanyị bụ onye nke ịtọ, nyanwa bụziara onye nke ịnọ. No dice nwaanyị ya na nwaanyị ndị nke sozi na ndị obere gasị ndị nke ọtọsizi na n'ofu nwoke nke ọtọ dị nso na ndị obere bụ ife fọ na befa. Betin ya maazị ka o yesi wee naba because of nwa nwa ka ọ dị after o nwa nwa. O si na nwa nwa ụmụazị anọ bụ ife jie n'obodo a. Jos kedu ife ị na-eche? Kedu ife nwere ike ịkpọ anụmanụ nwoke a? Kedu ife nwere ike ịkpọ anụmanụ nwoke a? Ka ife nwere ike ikpe anụ ọ bụrụ nwanne gị. Hai apịtị ụfọdụ ụmụnne na-anọgide fe ụmụnne fa na-akakwa ana n'iyi fa gba nkịtị gosi na ọ bụ na onye a bụ nwanne m, ọ bụ na onye a bụ nwanne m wee wọlie anya si agwagodo m side ebe ọ nọ na sauti wọlie anya wee megide wee nweta akwụkwọ ibi obodo a. Mbi obodo a nkara ịtarị mpịasịsị anya pịasịa ya ma na-aga di ya na ọkwa na-apịa ọ na-ebesa akwa n'ife ọ na-akpọ kwurikwuri na-akọ ya eli si m na ọkwa ụmụazị a bụ ife ji enu ụmụazị ịtọ ka fadị ịtọ nwa ya dị ịtọ n'ofe nwa bụzi ife ji ọ bụ ọzọ nwa ya nke ịmụ direct na ọzọ nwa ka ya kọchaga akụkọ mana ịchụkwa anya mgbe ọ ka dị eli ọ na-agwa gị na ọnwụnwe ya ahụ ọ mụtara ụmụazị ya bụ ife ji enu kịta afa mụọ na nwa kịta nwazi bụsikwa ife ji again. Mgbe m kwutere okwu ị na be ọ sị m na ọ na-analapụ ụmụazị a na ya narapụ ụmụazị. O nwere akwụkwọ obodo, ọ bụzi onye obodo and akwụwa gị ụgwọ obodo amaka. Obodo ụmụ anụmanụ mara mma ị na-ewe ime 60 years iliwe ụgwọ iliwe grant. Be anyị anaghị eli grant. My mom dị 70 na nwere shishi the gọọmenti ọbụkwa na ọ na-eme exist kọbụ final enye mana nyanwa dị 60 ebe ọ na-anarụ grant. Ọ na-elile onwe ya ego grant nke 60 a ọ si na ebe plus and minus 2 point something ka ọ na-eli every month. Nyanwa bụ ife kedolu ya ebe a ya na nwa kedu ife ọ ya nọsi n'ebe a wee end ya uwe. Ọ sị na ụmụnne ya kwukatago n'owe beti ife unu kwukata onyanwa ya solve problem because na ọ bụrụ m nwa na ma ya ekwusa okwu na mma agbagotekwu ya ebe a mmanya mkpụrụ ọkwụrụ n'anya anya anụ nwere efu ụzọ because ojizu uche ya eme ịlaike ekwu otu ụmụ wrong na nke a gbasara ya jos nwere ọkụ na ma bụrụ nwanne ya n'afọ dice ọkwa kwurikwuri ọ na-akpọ mmachapịa ya n'anya ofu ụzọ 28 years ọ na-bebe anyị ọzọ bere ụkwụ pem ọ na-ese ndịrị fe ego. O nwere ike mgbe ọ zụrụ ọgwụ ọ sị na mgbe ọ zụrụ ọgwụ na o hep gasị fa yes kịta ọ na-ese ndịzigide n'ebe ọ na-eme shu na ana Thailand o ji efisi shu Thailand ka ọ na-ana ụmụazị ịtọ na-aga akwụkwọ wụsa n'iru ya. Amanụ m ife nwere ike ime ụfọdụ unu bụ ụmụ nwoke. Amanụ m ife nwere ike ime unu eziokwu ka m na-agwa ya